Ndidi, ala ina kwari. Ina kana gaje. Kina kwari ba ya ko. O ina hu don ni. Siko bi ka gaba. Ina kwayen na. Ya wuce. Ina ka. Na izo bodo ayi won. Tukwa aju. Mba, ntị m anụghị ya. Ndị enyi nwaanyị, kwere ihe m gwara gị, eze anyị nwere ọtụtụ a. Nke na-agwakwa m na-agwa m mgbe o jiri nwụọ. Ọ pụtara na ihe na-ekwu eziokwu. Mana ka m jụọ, onye ka ọ hapụrụ ala anyị na-anwụ? Onwe nwoke, onwe nwaanyị, ya na onye ga-achịkọta anyị. Iwu nsogbu dịkwa. Nna m gwakwara m na eze mmụọ obodo a ga-akpọ ndị ichie n'ụmụ ikoro obodo a ka esi na-eme ọpụta ya onye ga-abụ eze anyị. Nsogbu dịkwa o. Chiala anyị, ya biko ghọtakwara anyị ezigbo nwoke ị ga-achịkọta obodo a. No. Onye? No. Ịhụnanya m. Dị mma. Nna ka eke mere? Dị m mma. Asị ka m butere gị nri. Ịhụnanya m. Ọ mere m ji ekwu okwu gị. Otebe aka m si n'ọrụ ugbo wee bata. Amaghị wee na-eche na-atọkasị anụ ahụ m na-eche ihe m ga-eri mana ugbu a ibutere m nri. Ịhụnanya. Ọwụ mmụọ ịhụnanya. Otu m siri were gị, ọ ihe mere m ji si. Otu m siri ọgwụ n'anya, ihe gbasara gị. Ọdụmeba. Ọ ga-adụgide gị, ga-eme ya anọ gị n'oge. Aka njisi ka m butere gị. Ọ ihe mere m ji wee hụ gị n'anya nke ukwuu. Wee si na-eche sị, otebe ka aka nne na nna m nwụrụ na ihe mberede nke okporo ụzọ. Mana onye ndị si na ma ga-ahapụ gị na onwe ihe ga-ekewapụ m. Mbakwa. Onwe ihe nwere ike ime n'ụwa ka mụ na gị kewaa. Ọ masịkwa ya wụrụ mmụọ, wụrụ mmadụ bi n'elu ụwa, bi n'ọnụ ọhịa, ibe ọbụla dị mma ya. Enweghị ike n'ụwa ikewa mụ na gị. Ahụla m gị n'anya, ahụla m gị n'anya. Onye chọọ ya ga-anwụ, onye chọkwana ya dị ndụ. Ịghọta ihe m gwara gị? Mụ na gị ga-etocha, mụ ụmụ. Anyị ga-aga nka, anyị kacha nka, anyị were eze kwara na-agota. Ọnwụ ihe ga-eme mgbe ha ya kajuola nka ahụ. Iwe nne eze gị wụsa n'anwụ na-adakashi eze ka onye ara na-apụ ọhụrụ. Eli ihe ara ọgbawala gị. A na-ekwu ka na-achịkasị eze. Dịka afọ ma m na-ele otu isi acha. Afọ bịa akparịla m. Afọ ka na ọga ewere enyi m nwaanyị. Afọ ka m gwa nke bụ eziokwu. Ọ na-ahụ mgbe ọbụla nchetala obi ma afa m. Ncheta ya obi ọma m. Ncheta nwa obi ya na-eme m. Chere. Ị chọrọ ịgwa m na ọwụ ụbịam ọnụ ntụ ahụ
anwa nọ ndụ ahụ akwara ya ha iji eke nkụ ọya bụ ihe na-eme gị were eze gị dosa n'anwụ na-ajakasị eze ka onye ara ahụ na afọ ogbe ibidola o ibidola o Chika m onye nọ ndụ wee na-ejakasị eze ụta Chika apụwarị nwa ahụgonu m ya n'anya gwa ahụ na m ya n'anya ole ihe na-afụrụ gụ Chika o zuolara gị ọ bụ eziokwu na ịmaghị ha na-akpọ ịhụnanya onwe na onye na-ahụ gị otu isi achaga ka ọ na-echafere achafere Chioma akparịla m ele ihe ịhụnanya bụ akwa ma nke ahụ ọ gịnị na-eme dị gị ọchakọ maka uli na-echafere achafere anụ ọhịa onwe dị onye nwere onwe onye na-ahụ gị lee otu o si acha ahụla m ya n'anya ee ama m na onwe ya o mere mana onwe na onwe m ana m agara ndị mmadụ ọrụ ịkọrọ gị ji aga ọrụ ana m aga ọrụ akpọ m ọrụ m gaa nweta ego nwe ya sie nri mụ na ya erie Chineke pụọ ọrụ anụ ọhịa dị ka gị ka m nweta gị gasị ka mba n'uri Maazị Ndube ugo eberele na mgbagwo mụ na gị na-abụ mmara n'igwe anwụgo ele otu anyị ga-esi wee nọrọ oche eze atọgboro n'efu na-enweghị onye ga-anọdụ ya ọ ya mere m jiri kpọọ gị ogosi biko ka irute ka anyị tụlee uche mana otu e ga-esi ahọpụta onye ga-ejeje nọchi anya eze oche eze igwe agaghị atọgbọrọ n'efu Oluowu okwu ịkpọrọ bụ ezigbo okwu mụ na gị na-abụ mana na igwe amụghị nwoke ọpụ nwaanyị kama na anyị ga-ahọpụta nwoke ga-anọchi anya igwe ọ wee ebe o si wee gbagwojuo m anya amamụta a ga-esi eje ya wụ ije amamụta a ga-esi kwuo ya okwu amamụta a ga-esi eme ya eze mmụọ ga-akụkwara ihe Chukwu okike abịama kwuru maka ya Maazị Ndukwe okwu gị kwụ ọtọ ọnya anyị ga-eme okwu gị kwụ ọtọ onye dị ebe ahụ wụ na mgbede a ma ụtụtụ echi na-ama ụzọ gagagide ihe eze mmụọ ka ọ tụlee uche na ihe ọmụsị ka akpọgụ imena ịma na o tebeghị aka eze mmụọ jiri wee rute ebe a mụ na gị na-aba mara na otu ozi eze mmụọ wee na-adị ezi osisi na anyị ga-agba mbọ gbakọ ọbụladị ụmụ okorobịa obodo a n'abalị 6 na-abịanị ha niile gba mbọ gbakọ ọnụ n'ihi na ebe ahụ ha ga-ana agbakọ ka a ga-esi wee ghọta ọbụladị nwa okorobịa ga-achị obodo a ọ ya mee njisi ka akpọ ọgụ ebe o si taa wee dịrị mụ agaba jee hụ Maazị Amaechi ka ọ gaa jee hụ onye ọka okwe o nwee ike ịgbasa ozi n'obodo nsogbu adị uche onye adị njọ ihe ga-eme ị ga-agba mbọ kashiwa ike ogologo oge adịghị mma n'ụka mgbede ọ ya aka mma na ịgbachipụ teje ji onye ọkụ egwe ọgaga kwuo ọ naghị apịa ahụ asị ọfịọla ịmara na ozi eze mmụọ na-eti ya okoliwe na-emere nga ọjị ngwanụ emecha anya ahụ nke na-anaghị abịa n'ụlọ m
O nwere ihe mere gị ka o nwere ihe mere? Afọ m. Ajụjụ anyị na-ajụ. Ọmụ kwesịrị ịjụ gị ajụjụ a. Maka na otu ole eri aka m ji na-achọgharị gị. Obodo anyị niile. Mgbe na-ajụ ma ụdị adịzikwa. Enwere nke ndị mmadụ kọkwara na ga asị na mmụọ. Emeka enyi m nwoke. Ịma na m a ga-echefu gị. Kedụkwanụ maka enyi gị nwaanyị Chioma? Mgbe ọbụla ị kpọrọ aha Chioma, obi na-atọ m ụtọ nke ukwuu. Maka na ọwụwa ịhụnanya Chioma nwere n'ebe m nọ ka m ji wee chefuo ahụ niile m na-ata n'obodo a. Emi kwụ ọtọ. Chika nwaanyị ọma. Ele otu nwekwa. Nsogbu adịrọ. Ndụ lọkwanụ. Nsogbu adịrọ ọbụla. Ndị kerikwanụ taa. Ha nọcha ya, ha dị mma. Emi, nganụ ka dịkọ. Ya Chika, ọ na-ehụrọ m ka ọ na mụ na gị na-ese okwu? Chere. Isiri chi ka ọ fọzie ka ọ ya wụ ihe isi gị n'ọnụ ga-apụta. Ekwere ihe nje ekele gị. Ana m ekele gị na ịgbatịrị agbatị. Kana m ekele gị na lee ihe jidide ihe iyi n'ukwu. Elee ebe m ga-esi kele gị? Aha m kọ gịnị ka akpọrọ gị? Kama akwa m ga-ekele gị. Enwere m ekele m ahụ bunye ya n'ime ọhịa. Chika ozgo. A ga-agbara n'obodo a. Ọsọ gị nọ n'obodo a. Ị na-eme nchefu na onye anyị na-eme ihe a. Nwunye enyi nwoke ezigbo ọyị gị nwaanyị Chioma. Echefu gị m. Mana ihe mere n'ụwa na ịma na Chioma na-eri gwogwo mana Chika a na-eri gwogwo. Ọyị nwoke nwụkwa ma eriri ya eji eke nkwụ nọ gị n'ihu. Enyi nwoke gịnị ya gbakwa ọkụ. Chika gawa biko, ọ dịbe na-aga gawa. Anyị gbama. Afọ m. Etinyekwala obi n'anya ihe nwa amụsụ a na-agba. Nwaanyị fụ na-acha ka ụdara, mmụọ mmiri. Gbajawa ọnụ ka ihe a na-eji eku mmiri. Emeka enyi m nwoke. Ọ maka na m ejighị ego na m enweghị nne na nna onye mere na Chika ji wee na-agwa m okwu ụta. Nwa amụsụ etinyere obi na ihe ọ na-ekwu a nọrọ n'akwụkwọ. Ofu obi ebe a nke a ndị ahụrụ ndị ga na-eji na-eche echiche. Asị ka wetara m akwụkwọ wesi nsala gị n'ihu. Ịhụnanya m gbalịala. Ọ dị m gị. Ka ị nọkwa n'ụta. Ịhụnanya m. Ihu mkparị Chika kparịrị m echi gara aga. Chika kọrọ m kọọ m otu ụwa m dị. Maka gịnị kwanụ? Gịnị ka ị mekwere na ya? O nwekwa na mụ na Emeka enyi m nwoke kwụ na-aga. Chika ewe kelee Emeka enyi m nwoke. O kelee m. Ma ewe jụwa Chika sị ya nke ikelele Emeka ikele m na onwe ihe na-esere anyị okwu. Chika echi n'elu lee m n'ala kọọ m ihe niile ọ kọrọ m. Ma nke kacha wee m iwe Chika ekele Emeka enyi m nwoke. O kelee m. Ma ewe jụwa Chika sị ya nke ikelele Emeka ikele m na mụ na gị ọ na-ese okwu. Chika ebido n'isi lee m kọọ m ihe ịma nke ka wee m iwe na Chika kpọrọ m eriri eji eke nkụ. Anwana m. Chika mepe ọnụ kpọrọ eriri eji eke nkụ. Chika kpọrọ eriri eji eke nkụ. Ọkwụ na ahụla ya, ọkwụ na anụ ya. Chika, imefekwala ya ofe. Ị na-achala kọcha ka ọmaka. Imefekwala ya ofe o. Chika kwa m onye m ga-alụ o. Chika kwa m onye m ga-alụ o. Okay. Ọ dị mma. Ozugbo. Ị ma na ụta nwa ahụ. Ọ gwara m sị m hapụ. Tupu gị gbọpụtawa ihe ahụ ị chọrọ ịgbọpụta maka na ahụrụ m na o nwere ihe ị bịara ịgbọ ebe a. Tupu gị gbọpụtawa ya si n'elu aka ya wutu. Ihe m sị m ajụọ gị bụ olee ihe medịrị mgbe ọbụla ị hụrụ afa m
obi m anya m ji ahụ ụzọ gị na-akparị ya ara na-agba gị onye na-agbawa gị na-akparị ya Chika ọkwa maka akparị ahụ eriri ahụ eji eke nkụ ọkwa maka ya ka iji bịa ebe ụtụtụ a cherekwa ya ọ wụ eziokwu na ilechara obi m kpọọ ya eriri eji eke nkụ Chika biko mụ na agha onwe ọhịa Chika biko eziokwu ama m na afa m ụdị m ga-alụ mgbe na-adịghị anya obiọma m Chika mụ na agha wụkwa enyi mgbe na-adịghị anya mụ na afa m ga-alụ di na nwunye Chika n'eziokwu afa m bụ nwa ogbe onwe nne na nna mana ọ pụtara maka igbukwu nwoke na shi ọgwa ka mara ma ahụ dị gị ịhụ na alụmdi na nwunye mụ na ya dabara enwe otu mụ na ya shiri daba ọ maka na onwe dị onye hụ na alụ gị ọcha ka ọmaka ahụ na afọ ozi ị chọrọ ịlụ afọ achọrọ m ịlụ afọ gbasara gị Chika ọ gbasara gị lụchie ya ike anwakwala anwa asị na ị na-akparị afọ mgbe ọzọ afọ m butere m si m na ị na-akparị ya Chika ihe m ga-eme gị ị ga-acha ka mmanụ nri ọcha ka ọmaka onye na otu oshiri gbata nwa onye otu oshiri gbata nwa chaka pọpọpọ onye otu oshiri gbata gị anụ ọhịa dị ka gị onye otu oshiri gbata gị ị na-akpa ya afọ m mgbe ọzọ ọ dị ha ị na-akpa ya obe ya ọnụtụ nke ọnwa obe ya ọnụ nkene ọcha ka ọmaka nwa ya mgbe ọzọ ka ihe m ga-eme gị ya fụwa gị zuzugbu onwe gị ọ ga-alụ lụzicha ma nwa m hụgoro n'anya ọ gbasa nụrụ gị ị na-akpapụ m ogbe ọnụ ntụ nke ogbe ọnụ gịnị igwokwu ụmụ gị na-asị afa m obi m n'ebe ọ na-adị hapụọ m ọrụ obodo ga-ele ntị onye ọbụla ga-ele ntị ọrụ obodo ga-ele ntị ọrụ obodo ga-ele ntị eze mmụọ sị ndị iche anyị niile na ụmụ okorobịa anyị na-esi onye ọbụla pụtara n'obi eze ka e họpụta onye ga-achị anyị onye lụrụ ya ka ọla ibe ya onye lụrụ ya ka ọla ibe ya ị na-anụkwa ihe okwu ekwe na-ekwu ị nụkwara chi obodo anyị biko ọ pụtara ya ga-abụ eze anyị ekwuti na-eshi ekwu okwu ọ pụtara na ịma onwere onye ọzọ na-ahụhụ n'owu ị gaghị ahapụ amado ọha obodo anyị ka o jiri aka ya họpụtara ya ga-achị anyị biko amado ọha obodo anyị họpụtara ya ga-achị anyị ise tonto nkobi aka gawa ebe anyị na-aga uche ka anyị naba biko aga m eche onwe ị nọ n'obi eze n'abalị taa. Ọ gịnị mere? Gịnị na-eme na be eze? Afa m ọ na ị na-eme nchefu ka ọ wụ na ịnụ ọdị ihe ọkụ ekwe kụrụ n'abalị taa. Ọhịa ọwụ enu Emeka ka nwa gị eziokwu obi m anọghị ịga ebe ahụ maka na ọ bụrụ na m gaa enwere ike ọwụ m ka a ga-ewe ọhịa mere ndị sị gị n'obi m anọghị gaa. Afa m ka m gbakwa gị ihu n'obodo a niile gbaa gburugburu enweghị onye ma ebumnobi Amadioha. Ka m gbakwa gị o Amadioha were gị ka ị were eze obodo a o were ugo m otu a ka ọ dị o werekwana m ka m were eze obodo a o were ugo m otu a ka ọ dị ya mere mụ na gị abụọ ga-anọrịrị n'obi eze taa ka ije anya anyị abụọ ihe a na-eme ebe a taa. Ịla ịkwadobe ịnụrụ ihe m kwuru maka anyị
afọ na-emekọ yi nwoke mụ na ụmụ ahụtago m ka igwe obodo ike bọbọ mụ nwa ga-achị obodo a tizie ọfụma gbanwekwa n'ọnọdụ m ga na-abịa n'obi eze m anyị na-erikọ na nwoke kọ ya ịbụ ogologo na anyị na-akpọzi igwe na nwoke ọma ka uche gị wee mezuo mana ịbanyekwa ebe ahụ dịka eze obodo anyị ama agba ọnọdụ ma stik ọnụ ọjọọ ama nkọgọ ọnụ Emi ndewo Ikenna ndewo elekere ebe unu na-aga anyị na-aga na ka obi eze unu ọnụ yichakwa ọ mara mma ọ gbatara agbatị ndewo kedu ihe na-eme ebe ahụ ma chere unu na-aga na nke obi eze unu akpọrọ amụnsu a na-aga unu akpọrọ ụbịam ọnụ ntụ a iri eji eke nkọ na-aga ọnwụ unu abụọ amaghị na ọkpụkpụ unu kpọ ewu a na-aga ga-ewetara unu ọnọdụ ọjọọ ụmụ onye ga-ahụ unu maka ụbịam ya ga-ekpuchi unu ịma na ụbịam na-efe efe leenụ likwe agara ekwu na ịwụ ụbịam mana ara agbanyekwuola ya mana Emi iwu nwoke kwụ ọtọ nwoke na-eme ihe ọfụma nwoke na-eme ihe siri ike ama m na ị nwere ọtụtụ akwụkwọ ụkwụ ọkwanụ gịnị mere ihe otu nnọọ nke ị na-eyi nke na-eyizi eyizi nye nriri eji eke nkụ nwụrụ anwụ ka o wee n'uyie n'ụkwụ hapụkwa n'iyi nkarịka akwụkwọ oyi mechie ọnụ gị anyị ga-agbara n'obodo a ọsọ gị n'ebe a tofie akwa ọgịnị ọnụ gị na-agba pịam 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 ka m gwa gị abụkwana m enyi gị nwaanyị agaghị m agwa gị ihe na-aga abara gị uru otu isi agwa afa m okwu n'obodo a ọ dịghị mma ọ dịghị m mma ka m gwa gị maka na o nwekwaghị onye ma echi o nwere ike o ruo echi ugbu afọ m abụrụ eze obodo a ị ga-eme gịnị ịja hicha ọnụ gị ahụ ebe ahụ hicha ọnụ gị Udoka ka gịnị ka na-akpọ gị otu na-esi agwa afa m okwu adịrọ gị mma Udoka ime ihe nwe ihe a a na-akpọ eriri ọkụ Udoka mapụ ya mapụ ngwa igwe obodo a ma agbanwe ọnọdụ gị Chika ọnụ na-eme pịrọpịrọpịrọpịrọ ama na-akọzi gị ọnụ nwa akwa na amụsụ ka anyị na-aga Chika ifuru ya ama gbuo ezigbo amụsụ ọcha ka ọmaka onye Maazị Ndụka erutere emeziri wee bịa ile anya ọ m sị ka m leru anya mara ji ndị m chọrọ iwere aga ebe ime ọba dị mana ị meziri wee bịa ị nụkwa ihe eze mmụọ kwuru onowu anụrụ m ya n'o ihe nke agakwa ekwu omume na onye ọbụla gawa igwe obodo a ga-esoro ụmụ okorobịa anyị niile ga-eje nje abalị n'ọnwụ nwoke ọbụla nwere obi agụ nke na-atụ egwu na ọgwụkwa nwoke na-aga ehi ụra ọfọ ibe akwa ọ gaghị ekwe omume nke na-aza mmadụ ehi ụra n'etiti abalị nke nwụ tupu a na-ama ihe na-eme anya erewere merụ ụra eburule m aga m agali ya mụ awọ n'owu aga m agali ya mụ na gị na-aba marala eze mmụọ na kemgbe o jiri wuru nwata nna ya gụnyere ọfọ n'aka ihe ọbụla o kwuru na-ere ere nke na-aza na anyị niile ga-esi hapụ n'etiti abalị na onye ọbụla ihe onye ọbụla afụ na ya etikwere mkpu ya tụrụ ụjọ kama obi igwe ahụ nọrọ otu ahụ ọwụ mmụọ ana m aba a na-eji ihe eji agba na ntị agba n'anya
ọwụ m nwe ebe m na-aga ọ gị ka o kwesịrị ịga ịgbachiri ike onye owu ka ihe ị na-ekwu ihe a na gị nwe onye kwesịrị ịga ebe ahụ ịga gịnị ịga ije ahụ ọwụ mụ na gị na-abụ nwa gbachiri ike ịgbachiri ike ịma na nshịkọsi egwuregwu ha ka ichife aka azụ aka ya dị ya nwa aka m apụọla ya ọ gị nwa kwesịrị gbarịa kpụrụkpụrụkpụrụ anya etinye aka taa mee ihe ekwesịrị ime eluba gị n'oche eze nwa ga agadi ya fie akwa olee owu ịma na enweta gị enweta eze mmụọ enwetakwa gị enweta eze mmụọ a na-enwetakwa eze mmụọ enweta gị olee owu oge nwa kwesịrị ịga ije ahụ ekwekwele ka m were ji ya nji aka kụwa gị na nke na-aza m ga-aga ije ahụ ịma onye eze mmụọ wụ ịma ndị ije a chọrọ ije n'abalị a ga-aghọta ụmụ okorobịa aghọtacha ha maazị Ndukwe ọ gị na ha na-abụghị efe ile anya ị ga-ahụ na Nnachi were ji nji aga n'ọba imechaa gị ga-ahụ eze mmụọ akwa eze mmụọ na-akwadoro ụmụ okorobịa gwa ha akwado mgbe echi jie anyị ịgacha anya enwetakwa gị enwetakwa eze mmụọ a na-enweta eze mmụọ enwetakwa gị Chineke a na-apụkwa gị ike ọwụ mụ na gị na-abụ ya bịa na-aza eweta m enweta eze mmụọ tegodo ihe unu chọkọ unu bịa bịa gbajie maka ọ gaghị ekwe kama m na-eso na-aga ije abalị ahụ otu ibe ya nọrọ onye ọbụla ga-ekwe ntị ga-echikwa ntị ọfụma ọfịa anyị na-aba ọgwa ha ọfịa ụmụazị nnụ nụrụ ihe eze mmụọ kwuru na ihe ọbụla anyị hụrụ n'ụzọ onye atụkwala ụjọ onye ọbụla atụrụ ụjọ ọ gaghị afụ ọfọ ahụ ọkwa na onye wetara ọfọ ga-awụ eze akwa ụnụ na ha anụ ya ka otu amụ awọ n'owu echiri m ike gbasie ike enwe ihe ga-eme m ma atụ egwu n'ihi na ndị Igbo si egwu anaghị atụ afọ ya ebute ụzọ anya anyị jisi ka m bute ụzọ nye narị chi okike ka m nwee ike ịnweta ya wa ọfọ mewee chi ya ma ego ọnụowu ma ego osote ọnụowu ịnụna ka anyị na-aga biko onye atụkwala ụjọ kwụ na anụna onye ọrachi obi ike obi siri ike obi siri ike
ụmụaka ndị ụmụada Amadioha Chukwu Okike agọziela anyị n'ụbọchị taa. Ha rụpụtara anyị onye ga-abụ eze ndị ụmụada. Afọ m pụta ebe a. Ndị ụmụada Amadioha Chukwu Okike ha rụpụtara anyị afọ m ka ọ bụrụ eze ga-edu ndị ụmụada site taa gaa n'iru. Afam, ema eze mmụọ enwe onye o nyere m ya sị na onye ọbụla ya ahụ pụtara ga-agwa eze enwe ihe a dịrị ya nke wu onye ọbụla nọ n'obodo ahụ ụmụada eji mara na onye ahụ agwọla ụmụada jajajaja benu were ya n'oge na-adịrị anya a ga-akpọkọ ụmụ agbọghọbịa niile dị iche iche akwa ịghọtara ihe m na-ekwu ụmụ agbọghọ sachapụrụ ahụ ha ga-abịa gbaa egwu ha na-agba egwu n'ime ebe ha na-agba egwu gị ghọrọ ofu onye ahụ ị ghọrọ ọrụ ya ga-awụ ugwu eze ala iche akwa onye tata ụmụada ya gazie ngwanụ a sị na onye bịara ikwu nwa ọ bịara ikwu anwụ gịnị ka ọ ga-eme ngwanụ ka ọ dị afa ọwasịdiela anyị gachi ozi ebe asị mmecha m ga-akpa anyị lọta n'ọnwụ na anyị ga-abụtecha nkwu echi. Ana m aga ọsọsọ gị na-aga gị na ọrụ mgbe ọbụla gị na ọrụ ị na-arụ Sayọma ị na-etuzi onwe gị aha Sayọma onye ike na-arụ ọrụ ike chika nkwara ihe m sibu mgbe anyị nọ na-alọta ebe a ọ na-erute na ụlọ anyị ga-agwa ya biko ihe nwere imedara ahụ ewe na-enwekwana iwe ndị mkpụmkpụ mana ịtụkwara ogologo Chika ị nwere ike ịkọwara m nnọọ ihe afọ m mere gị ekwutela m oshi oke Chioma ime ihe iwe m n'ebe ị na-eri gwogwo mụnwa onye ihe m bịa kwasị akpụ mụ na gị riri gawa ọhịa onwe ọzọ m riri ikwuga m ihe gbasara eriri ahụ eji eke nkụ ụbịam ahụ ọ bụrụ dị n'ọwụ sọsọ ụbịam ka ọ wụ nne na nna onwe gị nletakwa ya nwere ike ụrụ na ọwụ ụbịam gbukwara nna nna ya nne onwe gị nna onwe gị onwe dị aka ọrụ onwe ihe ọ na-arụ ma ncha onwe ihe ọbụla ọ na-arụ awụ dị ka ọ dị m apụwa ya biko ihe a niile sere mụ na gị udo ka m na-eme biko chọọ m esi m bika dị jiri m agwa gị hụla mụ nwa wụ Chika mụ nwa wụ Chika aga m echere nwa okorobịa ahụ ga-awụ eze obodo achịcha ya eze eleghị na-achị achịcha ya eze ya bịa ma wụrụ gịnị ugo eze gị nwa ị chọrọ ịlụ onye ụbịam lụwa ya ị ga-agagide ọrụ ugbo ruo ụbọchị ga-anwụ ọ dị m mma n'ahụ unu lụwa ọ dị m mma n'ahụ lụwa ya o lụwa ya
Ole ya na-achọ ịhụ agwọ. Chama mekwela na bigo mekwele. Achọrọ la ga n'ụlọ Chika. Nsọ gị ga afọ. Jiri nwayọọ gịnị? Achọrọ gị ka ebe niile ha. Na-achọrọ gị ụmụ ada. Gịnị chụwara ọsọ chọrọ Chọrọ na nga o mekwela egbe. Chama mena. Chala ọnụ mmiri gị. Asị ma bịaghachi chama mena na obi gị. Cha ya azala gị ekpere. Afa m awụrụla eze ga-achịkọta afa m wee eze. Afa m wụzi eze obodo. Obi m. Ama m n'elubi. Ama m. Chere. Ala afa m kiri ekwokwu ya. Obiam ahụ. Afa m Asị m gị chukwu ama nkwe. Afa m ka ịmazuru ọfụma. Ka ịmazuru. Ọ gịnị? Ole nke nwụ na chukwu ama nkwe. Ọ pụtara n'ihe ọma na-asa gị afọ. Ọcha ka ọmaka. Ọkwọsụla gị n'isi. Asị m abịa gwara oge. Ọkwọsụla gị n'isi. Ịchara ka unu na-erere ere. Asị m abịa gwara oge maka ama m na-eme atabe. Ama m na-eme atabe. Ị na ga-egbu oge. Ị ga na-anọ ọrụ ga-egbu oge. Gawakwa. Mana kemgbe abalị atọ ana m na be eze. Emekwanụ nke. Achọbụ m ịga. Ọ wee Emeka enyi m nwoke kwanyere m ọkụ n'ukwu ka m wee soro ya gaa. Mana ugbu a azụ m eze obodo a. Hey. Ewe. Obi m. Aghọtara. O? Aghọtara. Heo! Chukwu abịa ma. Ekele Amadi ekele mo otowadị ya obi m ihe niile a gbagharịchara n'obodo a mkparị niile a enyechara gị cherekwa makpọ ha mkparị niile a Chika nyechara mụ na gị emechala gaa wụrụ eze obodo anyị nke m na-awụzi Ugeze ụmụ odibo nọrọ m n'aka nri ha nọrọ m n'aka ekpa aha m wụzi njide ọza n'aka m na-agaji Ugeze ewe Ịhụnanya m. Ihe awụ mgbanaka ọhụrụ enyere m dịka eze ọhụrụ obodo. Achọrọ m ka ị were ya maka na ọgwụ nwa awụ ihe ọma niile, ihe ọhụrụ niile na-eme n'ime ndụ m. Onye m ji nye gị ya. Obi m. Imeela. N'obi m ụjọ jikwa m. Ọ maka gịnị ịhụnanya m? Ọ gịnị na-ebe? Ọwụ na obiọma dị m. N'obi m ụjọ jikwa m. Ọ maka gịnị kwana ịhụnanya m? Ọ n'obi adịrọ gị mma? Obi dị obi aṅụrị juru m n'obi. Gịnị wụzi n'obi adị? Obi m ka na-ekwuzi ụna. Obiọma dị m. Mana ihe na-atụ m ụjọ ụmụ aghọghọ obi obodo a. Ihe mụ na ha ga-agagharịcha tupu m na-abụ n'oge eze ọhụrụ. Ha ga-agacha gbaa egwu. O nwere ike abịa ma ndị ga na-hapụ esechukwu ha emukwu ụta ma ụta Chika anọ o nwere ike chaba gị n'anya gị hafụzie m gaga kpọrọ ha onye na-atụ m ụjọ. Ịhụnanya m ọwụ gị nwa ka m ga-ahọrọ. Amasịkwa ụmụ agbọghọbịa niile a gbarịchakwa egwu gbarịchakwa ukwu ha otichikwo na-egbara ukwu ha. Agaghị m ahọrọ ha. Ọwụ gị nwa ka mma maka na asị na akụfechasịa ya dara awọ ịdara na m ịbụzi nke m. Ịhụnanya m na-abịa ka anyị ba n'ụlọ. Anyị ba n'ụlọ. Only
Kanjukwa ka Chioma na amapụ ya n'ibu na-amazi mma enwere ihe izuzo a ga-agba anyị boy Ikenna enyi nwoke Emeka na Ikenna ọ dị ka unu ọma ihe nọ m n'obi ọwụ ihe mere ya abụọ na ebe a na-ekwu agwa ya mana ọ chọghị ịgwa m ma nwere ihe nzuzo nọ n'ime ya Chioma Ugeze anyị ihe nzuzo ka afọ m na-ekwu okwu na-ekwere agwa afọ chetakwa na anyị ncha bụ ọyị ofu ndị nke m achọ ka ịgwa anyị ihe bụ ihe nzuzo ahụ na-eji ebu ihe a na-amụke ihe na-amụke Ugeze biko kọrọ anyị mana ka ahụ dịgodi ka m kpọrọ ya iche ka anyị ike ka ọ n'obi afọ mụ na ezigbo ọyị m Ikenna sorokwa wụrụ ọyị si na anyị ga-abịa ka anyị bịa kelee gị na echichi echiri gị eze anyị si gị daalụ agwa ya ezigbo ọyị ana m ekele unu ịhụnanya m achọrọ m ka ị soro m kelele m Emeka enyi m nwoke maka ọ wee Emeka onye kwanyere m ọkụ n'ukwu mere ji wee mee m eze obodo a n'ụbọchị taa Emeka nwanne m nwaanyị ọma ekele dịrị imela nwalenu mwa bụ Ikenna ebe nọ na-agagharị n'obodo na-egbukọ emume na ma bụ eze obodo a na-agagharị na-epoga na ga-awụ igwe obodo a amara m na igwe obodo a ga-abụ ezigbote onye anyị nwoke bụ Afam n'ikwu eziokwu enyochala m na ịhụnanya m wee cheta wee sị na ọ wee Emeka gawu ọnowu obodo a na-eme n'ala ute wado mmụọ onowu tụọnụ m onowu mmụọ kwa Ikenna aṅụ na ngwọ na nkwụ na-abịa Ikenna ga-awụ osote ọnowu osote ọnowu Emeka kwucha nwa Ikenna ekwutọpụ ị na-esota m ma gekwulọ nkwe ị na-esota m gekwulọ nkwe ịhụnanya m n'ebe a ụzọ onye ga-awụ okwuru ọra o mere na-emenu Ugeze ọgwụ anyị nwatakwa na chukwu obodo a anyị Ugeze Papa m ke mechara ọrụ ka ọ wụrụ eze obodo a nke pụtara na nwatakịrị apara ya na gị wu Ugeze ijerekwa m n'inube ya mma Chika nwa m ohi na-eti anyị na-amafu gị obi mma chọrọ m iwu Ugeze o iwe ọnụ Ugeze ị na ebe ahụ ụmụ Ugeze a kwụlata obi mụ nle gị ọnụ kwụfọ nwaanyị na-eti eti Ugeze eburugo Ugeze ma ọnwụkwa n'ọnụ eli ihe anyị ga-eme ọnwụ n'ọnụ Oho
Papa, Oju si uru nwa m o. Olari ibe nwamba, bara m nwa m o. Ama m ebumnobi unu ji bịa. Ebumnobi gị bụ ka afọ m lụọ nwa gị nwaanyị bụ Chika. Were nke a. Nye nwa gị ka onye ọdụ ya nwaanyị a na-akpọ Chioma. Dịka ọ na-ete nke a, ịhụnanya afọ nwere n'ebe ọ nọ ga na-agbatu. Ma werekwa nke a nye nwa gị nwaanyị bụ Chika. Mgbe ọ na-ete nke a, ịfụnanya o nwere n'ebe afọ m nọ ga na-amụbanye, ga na-abakwunye, ga na-abakwunye. A ga-alụkwa di na nwaanyị. Mana ka m gwa gị ga-esie ntị ama, mmiri agaghị emetụ ya. Mmiri agaghị emetụ ya. Ọkọ ha m n'olu. Mana marakwa na isi kotere ebu ka ebu na-agba. Ezie mozizie mmadụ. Ịhụnanya. Tọ iguru egwu. Iguru egwu. Ị ma na olu gị na-atọka. Olu gị na-atọka. Gbaga ọnụ m ahụ. Ụwa haranụ m, ụwa haranụ m, ụwa haranụ m. Awụ m otu nwanne ji o. Chika hara anyị o. Chika hapụ n'anyị o. Chika hapụ anyị aka. Anyị bụkwa otu nwanne ji o. Obi m. Ịhụnanya m. Ịhụnanya m. Ịhụnanya m. Ịhụnanya m. Ịhụnanya m. Anyị m na-eji ekwu okwu gị. Ịhụnanya. O nwere anụ ahụ gara n'ọkụ. Ma a ga-eleta ya ka ọ hapụ n'ọkụ. Ọ dị mma. Mana anyị ga-ata. Ịhụnanya m. Ị ga-etikọ ya ose. M ga-etikọ gị n'ọnụ gị taa. Ị ga-eme ya taa. Ịhụnanya m. Ịhụnanya m ga-abịa n'ọdụ. Adapụla. Ịhụnanya m. Ịhụnanya m. Ma a ga-eweta ya. Ịhụnanya m. O mere ka ndị bekee. Ọ bụ m ka. Chioma. Tibete. Chichi. Chọrọ time. Chika. Nke na-elekwana m otu ele ihe ọ. Chika. Ọ gị dị ha akọwụ mmụọ. Ya gị ji ụkwụ ga abụọ a bịa na nke ahụ. Kọtọrọ ịgba. Ọ gịnị? Chere gbakasịwa ọnụ gị. Agara m n'ụlọ gị ahụ m gị. Mama na onwe ebe ọzọ ị na-aga. Ịma na mgbe m pụtara gị, nne gị ji mgbiri afọ gị kee n'ụlọ a. Mama na ebe a ka ị ga-anọ. Chika, onwe ihe ọjọọ mere. Chakomaka. Ebia. Akparịkwala m. Dị ọjọọ. Ewetere m gị. Ewetere m gị. Ihe ịbụzi n'ugo eze. Vem chututa. Chioma. Na-aracha ya. Ọ na-awala mgbe isi mgbaka ga-abịalata tụwa obere. Ga-ekpe agwa ka mmadụ. Chika. Oh, ayọma. Chichi. Tinu apu yo bịaliri wu.
Lady. Mama, candy baker. Obim. Hey! Abima! Yano Valley, Abelo. Yalo, Chika. Chika. Lambari niile kparịchara m n'obodo a na ihe niile imechara m n'obodo a ka iji okwu ga bịa n'ụlọ m. Chika kparịchara m na-akpọ m eriri eji eke abụmaka Chika kpọrọ m eriri eji eke nkụ kpọọ m ọnụ ma ihe m tiri n'ebe m kpọọ m ọnụ na akpụkpọ ụkwụ m ka Chika kụchara ụkwụ bịa n'ụlọ m. Ele ihe ọ bịara ime n'ụlọ m. Chika nwaanyị ọma, Chika bekee, Chika ịmachala mma, achala ugo nwaanyị, kpakpando ụtụtụ. N'egwu Chika ji na-ama, Chika ịmawuola onwe gị. Ihe nke itu ya Chika nọ. Akwụkwa m n'ọdịm na mma nke gị na Chika na ị ga-achetakwa ndị obodo anyị ọfụma. Eziokwu. Maka ile otu Chika dị, Chika magburu onwe ya. Lee otu ukwu ya otu o si na-eme. Chika mara mma. Amara mma. Akwe m ụzọ ibishi bata. Nwa ọma. Nwaanyị mara mma. Bekee m. Bekee. Chioma. Edupu ya. Ka ndupu Chika. Ọ na-abịa, chere ya ka ọ bịa. Ihe mere taa. Ka m gara n'ụlọ afọ. Ime onye m hụrụ ebe ahụ. Nwa aparị ahụ a na-akpọ Chioma. Nwa ahụ m pasara ebe ahụ ka arụ nsị o. Ya ahụ m ya ajụwa m n'elu ihe m bịara n'ụlọ afọ m ịrụ. Mama chere godi ka nkọchara gị ihe mere tupu anyị eruwe n'ebe ufi ọcha ahụ. Ka ọ jụwara m n'ele ihe m bịa n'ụlọ afọ m ime. Masị ya Chioma, agara m n'ụlọ gị ahụ m gị. Mama na onwe ebe ọzọ ga-aga ma ọ wụ n'ụlọ afọ m. Maka na nne gị mụfụtara gị were mgbiri afọ gị lie n'ụlọ afọ m. Ọ ya mere m jiwa n'ụlọ afọ m. Adam. Ihe ọma ahụ a gbara nwaanyị nyere nne m. Nyere gị. Enyere m ya. Nwa ahụ wee ezigbote onye akpa. Ka m na-enye ya ufi ọcha ahụ ya ebido tewe ya. Na-etichata ya nnọọ. Mama nwa ahụ amadị m ihe mụ na nwa ahụ na-eme ka ọyụ. Ya etichata na-ete na-emecha nnọọ ka ọ na-ete ufi ọcha ahụ mama. Afọ m echi n'ime ụlọ pụta. Bịa bawara m. Chika, eleghị na-eme n'ụlọ m. Chika, ịkọchara m ọnụ. Chika, ị mere m ya abalị. Chika. Nne m mejiri nnọọ nwayọ. Bulite ihu m elu. Lee ya anya. Nne m mmiri. Ọgwakwara m nwa mmiri. Na-ebulite ihu m elu. Adam. Macha ya anya. Adam. Okwu na ya wee gbaa. Adam. Adam. Leke m ụlọ obi. Chukwu abịama. Kedu ihe na-eme kemgbe Chika bịara n'ụlọ? Ke ihe na-eme? Ama gbanwecha. Ama na-ajụzi ese m. Ka ọ dị ka m gaa n'ụlọ ya ga gwa ya na adịrị m ime. Ọ bụ ihe m kwesịrị ime. Aga m agwa ya na adị m ime. Ọ bụ ihe m kwesịrị ime. Mana cherekwa ka m magodi ma m ga-aga na nke enyi m nwanyị Chika. Chimo. Amadioha. Afam. Agwala m gị. Agwara m gị si gị mgbe ọbụla ị chọrọ ịbịa ka ị bịawa. Ụlọ ahụ ụlọ mụ na gị. Ọkwa nne m agbakwala gị ya. Si gị mgbe ọbụla ị chọrọ ịbịa ka ị bịawa. Uche atụla gị.
n'anya m maka na nne gị bụ ezigbo mmadụ. Aga m ejizi nne gị mere nne m maka na ọ wụ ezigbo mmadụ. Asị m gị na nne m adị abụọ n'obodo. Nne m wụ nne mara obi nwa ya. Ahụrụ m n'anya m ịfụna. Afọ m. Chika! Unu abụọ na-ata akị ọnụ. Obi ma onye mere iji si m ga tepụ afọ ime m dịrị gị. Onye mere iji si m ga tepụ afọ ime m dịrị gị. Isi gịnị? Oli ime. Chika. Oli ha. Shebapụ. Ikpuru isi. Ọ na-efe ihe anyị na-eme ebe a. Shebapụ ọsịsọ. Chika ịhụnanya m. Ọ sị gị na gị echebe abụọ. Obi m biko n'okwa m dịrị gị ime. Ime gịnị? Ime nwa gị. Ọ sị gị. Shebapụ. Abụọ. Ole ma onye mezi mkpụrụ ya. Ole ma onye mezi mkpụrụ ya. Ọ gawa. Ebe abụọ. Ebe abụọ. Hapụ ya nwụrụ anwụ. Tinye ya nsogbu. Ịhụnanya m nọrọ. Ịhụnanya m. Ịhụnanya m. Mụ na gị ga-ebi. Onwe ihe ọ bụla ga-ebi. Emeka. Chioma. Ọ gịnị? Onye na-achụ? Emeka ogwe aka nchi. Afọ m enyi nwoke hapụgo mkpọrọ nwaanyị ọzọ. Isi gịnị? Onye kwana onye ọzọ nwanne, onye kwana nwaanyị nwanne. Ọgwa Chika. Ọ Chika enyi m nwaanyị. Chika. Ị mara kemgbe izu atọ ejibeghị m anya ma abụọ Chineke kere mụ na gị nwa afọ. Masị m ma ga ịma otu m si achọgharị ya. Masị ka m ga-aka chọọ n'afọ m. Nwanne m nwoke. Masị tupu m agawa ndaka afọ m ka m gagodo na nke enyi m nwa Chika ka m kpesara ihe na-eme. Onye ka m gawaziri. Onye ka m gawazi na nke Chika. Ma ebe ya abụọ na-ata akị ọnụ na-amị onwe ya ọnụ. Chioma. Ichaya gị. Ichaya gị. Ọ ga-ekwe m odidi. Ahụ nwaanyị ọ ga-ahapụ gị kpọrọ. Wee wuru nwa ọcha ka Amaka na-akpọ Chika. Nwa gbajawara ọnụ mmụọ mmiri a. Ọ na mmadụ mma nwaanyị. Ị tozuru n'oke. Ọnụ lezi ya mere na ihe ka ama aka. Gịnị bụ ihe a nna anụ na-eche hapụ Chioma maka ihe Chika? Afọ m olee ụdị mmụọ ọjọọ batara gị n'ime afọ m? Olee ụdị mmụọ ọjọọ batara gị n'ime? Emeka, agwụgo m gị. Achọọ m ịnụ ihe ọbụla gbasara Chioma ọzọ. Akị mana Chioma enweghị nne na nna. Mụ nwe enweghị nne na nna. Elee ihe i chere ga-awụrụ ọnọdụ mena ya abụọ ma ọ bụ na ịlụọ? Afọ m, i cheghị maka ọdị ihe a oge ndị obodo a niile gbara gị ọsọ. Ọ kwana mụ na Chioma wee ezigbote enyi ị nwere n'obodo a. Afọ m. Emeka, otu a ka ọ dị n'ebe m nọ. Mgbe obodo niile jụrụ Chioma, ọ wụ naanị m wee nọ n'akụkụ ya. Afọ m, ị ga-atakwa afọ ihe a ị na-eme. Iseketa afọ m. Iseketa. Emeka, jee ka ya otu n'ụdara m. A na-ekwu okwu ihe dị mkpa, ị na-ekwu okwu ụdara afọ m. Rawa ụdara gị biko. Achọghịzị ike ihe a. Ya gwagwanụ gị maka na ama m na aha m agaghị akpọ m, ọ gaghị akpọ gị. Ị na-ekwe aja ụka.
Iwa no no la manja ahia. Elekewo aha ma ga ha kpọ gị, ọ ga ha kpọ m. Ka m gbakwa gị. Ọgwọ dị na aha ma kpọ gị, kpọ m. Usobade. Ama m ihe m ji kwuka. Ya wụ ngiri ka ikwe. Maka na ama m na nwa ha kpọ Chika dị ka na ọ dị ahụ. O ya emekwa ihe ọ bụla ọ ya eme ka aha nwe ike lụọ ya. Agbasigo ngo. Ọ dịkwa arụrụ ala. Ihe na-arụ aka gị na-arụ ya aka mgbe ọbụla. Enyi ọ na-eme ihe a. Ihe nọ na ihe na-arụ aka. O wụ eziokwu ka ị na-ekwu. Nwa a na-akpọ Chika wa ajọ mmadụ. Agwa erurure. Mana ka m gwa gị, ọ wụrụ na afa m ka na-akpọ ya aha m akpọrọ hụ Chioma. Ọ họchana m ka o siri hụ m. Ọ na-ahụhụ m, ọ họrọ gị. Kama ọ na-agaghị eme, ọ họrọ anya abụọ. Anya abụọ alụwe ya. Aha m lụtụ gị, ya lụtụ m, ya lụtụ m, ya lụtụ gị. Mana ọ bụrụ maka nwa ha na-akpọ Chika, nwa agwa erurure, mba, ekweghị. Oge ruole eji ama mbe na-abụ nke ewu gịnị? Oge ruole mgbe eji ama mbe na-abụ nke ewu gịnị? Ngwa aha m ọrọ ha gbacha n'egwu ọrọ onye dị gị mma. Ọhọrọla onye ụdị ya mma. Ọhọrọgo. Ya na ya egwu.
gwara gị n'ihe mere na ọgba ha aka akwa gwara gị a sịkwa na ama mgbe ị na-ekwu ihe a ana m alaghachi azụ mana ị gwara m ntị ka m nwere anụghị m ntị gwa ka ikpetara ihe ị na-ekwu mgbe ọbụla bụ eziokwu nwa awa ajọ mmadụ ịmaka ị na-afụkasịcha m obi na ihe niile a nọ nga ahụ enweghị ofu onye n'ime ụmụ nwoke ndị a ilediri m anya n'afọ ịhọpụta ma ahọpụta sonso lenụnụ ma afọ gị ihe niile zuru ka eme lenụnụ gị sonso lenụnụ gị ọ pụtara na ya abụghị nwaanyị kọwa ya arịghị mma ọhụrụ mere o ji họrọ Chika nwa awụ enyi mere enyi ụmụ nwoke dị njọ ị na-ewutechasị mbụ nwatakịrị nwaanyị nwa ogbenye nwa ọnụ ụtọ ahụ hapụrụ ya na eso na-agagharị ka ọhịa ka ụzọ ha ndị niile nọ n'obodo a ma ha ya hapụ nwa ụrọ Chika ajọ mmadụ ekwensu na-amaghị ebe eshiri tụtụ ime ya n'obodo a ma nke ka nke enweghị onye mebe Chioma nọ enweghị onye mebe o tinyere isi ọ nke na-agbacha dị m ara ọhụrụkwanụ gị ọ kwasọchi ala anyị maka ebe nwa amụ tonto ịma na mụ na gị adịka ihe ọbụla anyị kwekọrịta nta nke onye si adị ịmakwa na Chioma awụwa ezigbo mmadụ tonto ka anyị gaa chọọ nwa ka ọhịa ka ụzọ ha tupu nwa ewere aka ya gbuo onwe ya n'ọhịa o tonto ịma na mụ na gị adịka ele ebe anyị ga-ebido o wee kenwe ọhịa ka mgboro ebe a ka anyị ga Ikenna, mmadụ gwa m na afa m ga-ahapụ Chioma ga na-alụ nwa ọjọọ nwa amụsụ a na-akpọ Chika mma akpọ onye ahụ iyi Ikenna. Emeka yi m nwoke igwe nke bụ eziokwu ọ dị m ka nọ na nlọ ihe nyere m onye okuku chaa amụm otu nsa akọ ihe akọ afa m chai nwa ogbenye dịka Chioma mana Ikenna ọ na-adịkwa m ka Chioma adị ime ile ma leruo ya anya ma nyocha tulee ya elu tutu ị ga-afụ na Chioma adị ime Chioma adị ime mana ya bụrụ na Chioma adị ime ọkwa afa m ya bụrụkwa eziokwu na Chioma dị ime ịgwagwa kewa eziokwu ọwa afa m ndị ọbụla nọ n'obodo a mana ọ bụ Chioma na aha m mana chilo kedu kwere ka ahụ ji chefu ka ụdịrị ọnụ ọjọọ nwatakịrị gbalị bọsa gịrị na nke eze wee kolie kpochie ogbenye ọnụ ntụ bụ onye afọ m mechara si na ọ ga-anụ mba afọ m amara ihe ọ na-eme ọ ga-anụrịrị Chioma mana Ikenna enwe ihe m na-eche amadị m ya na-eche ihe a na-eche ị na-eche ọ na-adị m ka ihe a na-eme afa m na Chika agbara aka chee n'ihe ọfụma ọ na-adị m ka e nwere ihe nwa amụsụ a na-akpọ Chika mere afa m ekwesịghị m ka agwa m agwa ekwesịghị m ka m ga na aka gbara nwaanyị mara na Chika bụ onye ọjọọ maka ọnụ ọjọọ nwatakịrị a na-apịa gị ịnụkwa ihe o mere ọ dị ka o mebeghị oge mbụ chere nụ nke gị ọnwa anya anwa ọ ga-akọ gị ncha gekwa ntị ọnwa anya anwa agbara nwaanyị asị m ka m bịa kelee gị maka ihe ọma i mere mụ. Agbara nwaanyị n'ala ekele gị. Agbara nwaanyị dị iwe ihe mere ji ịkpọ gị nwa gị nwaanyị
bịa kelee ya n'ụzọ pụrụ iche maka alụmdi nke o mere ya dị ire. Agbara nwaanyị ọ wee isi okwu mana mụ nwa agwara nwa m ma abịawa njem a. Aga m akpọ nwa m abịa anyị abịa kelee gị. Agbara nwaanyị nne m ọlara ije nwa mma kpọrọ m nwa m agbara nwaanyị ị hụrụ nwa m Agbara nwaanyị mana onwe ya ị chọrọ ka nwa gị nwaanyị dị ime wee mụọra gị nwa ka ị wee hụ nwa gị bịara ije nwa mma kpọrọ m nwa m mepee aka gị dịka akwa nọ gị n'aka ịlaruo siere ya nwa gị dịka ọ ritere akwa ọ ga-adị ime wee mụọra gị nwa. Agbara nwaanyị nye m nwa m mana otu ihe mgbu ya ga-abụ ihe mgbu m. Nwa ga-adị ike karịsịa ọ ga-anụ ọha ya anụ mana ị ga-eweta ya. Ha gbara nwaanyị wee gọzie ya. Ọ hụrụ mgbe nwa na-ebe akwa ọ dịrị nwa m Agbara nwaanyị ekele imeela ya gachi ọlara ije nwa m kpọrọ m nne m No. Maazị Ndụkụ. Agwọ nọ n'akịrịka. Gịnị mere? Ihe ka nte abala nte n'ọnụ. Gịnị mere? Ị na-ajụ m gịnị mere? Ebee ka ị gara? Ebee ka ị gara? Ọnwụ na gị na Maazị Ibe na eze mmụọ anyị niile tikọtara uche si na ebe aha m emeli ya eze na ụmụ agbọghọbịa ga-abụ igba egwu nke mụ na gị mana ahọpụtara aha nna. Gịnị mere ikwe ha bịa mgbe ụmụ agbọghọbịa niile na-agba egwu asị ka ahọpụta nwaanyị ga-agwụ eze abịa? Ebee ka ị gara? Enwere ihe dị mkpa m gara ya. Oshi dapụta. Ngwa na otu o si dapụta, ọ dapụtala. Ị mara na aha nna agara họrọ Chika. Olewu tufu akwa. Olewu keke mere. Ọwụ nke mere ọ nke eje gị ime. A na-agwa gị na ihe mere gị na-ajụ m nke mere ni. Aha m ahọrọla Chika nwa ọnụ kwufọ. Mụ na gị na-abụ m onye ọwụ. Mụ na gị na-aba mara onye nwatakịrị ahụ ọ ga-akọ gị ọnụ ụfọ gị. Ọ ga-ekwu gị ọgbagọ. Ngwale n'okwu ezi. Nke ahụ iji si okwute akwụkwasị mmadụ isi aghara. Nwatakịrị a na-ekwu onye ụlọ ọnwụ na-ekwu na-enweghị nsọpụrụ. Ada m nwaanyị nọkwa ebe ahụ ya na-agba ya na-ayọ. Ada m nwaanyị na-elecha anya ụlọ nwunye onye ahụ m ga-aghọrọ makwana ndị ọyị ya nọ ebe ahụ. Ha hiri isi n'ebe a, ahịrị isi n'ebe a. Lekwe ya a na-atụrụ ya aka. Lelee Chioma bụ nwatakịrị nwere ezigbo ara nne ya nke mụ na gị na-abụ mana nwatakịrị ahụ ọwụ ya nwa awụ ugwu eze nsogbu agaghị adị. Ngwa lenie ya o jere họrọ Chika. Ele ihe anyị ga-eme. Mụ amara na nne ya ahụ a na-akpọ Nnukwufọ anya adịghị ya mma. Nye agbaghị aka. Enweghị ihe ọbụla ihe eme n'ihi na ọ bụrụ na ị na-enye agaghị eme. Ọ na-adị m nna ha enyere gị enyo. Ọ dị ka ọ gị jere isi aha m ya je họrọ Chika.
Gịnị ga-eme ma a ga-ekwu ya? Gịnị ga ị nọrọ ụbọchị a Chioma bịa zie ozi gụnwa na onwe gị bịakwa zie m ozi na Chika hụrụ gị n'ụzọ na-akpọ gị eriri ije pịa nkụ. Aha m ofu ihe aka ọ na-akpụ ya mgbalene mụ na gị na ọ ya wu Ugwueze anyị agwala eriri ije pịa nkụ. Anyị agwala eriri ije pịa. Mama, nke a ahụ na edoghị ọkụ ka ị bịa lawa. Elee ozi nwa iji bịa? Ada nwaanyị. Iwe na-ewe agbara nwaanyị. Ọ na-ajụ m ka nsị mụ na gị eso hụ bịa. Mana agwa m na ị ga-abịa na m ga-akpọrọ gị bịa. Mana enyi ọ gwara m ọ sị ka m nye gị ihe a keta ya akwa akwa ọmụmụ ị ga-adị ime mụọ nwa nne m ọnwa nne m dị nne mara obi Ugwueze m, enwere m okwukwe na nwa ibu n'afọ na ọ ga-awụ nwa nwoke. Ọnwụnwa nwoke ọnwụnwa nwaanyị ihe mma na anyị ga-enweta onye ga-anọchara gị mgbe a ga-achọ ka aka ahụ gị. Eze mmụọ nke na-asụ n'ire ka ibe basị na amụọ na anyị agadaga nwa ebe ị hụrụ na nwunye m ka bụ nwa n'afọ. Ele onwe na-ekwu okwu ya n'ọnụ m anya na aka dị n'ime ele onwe na-ekwu n'okwu ya. Ha sere m ozi ha mmadụ ha si m shee harala m Ndị nche bịa ele ndị nche bịa Chidera. Mama. Ije ebe ole? Nna achọrọ m ịga ebe mbara anụ. Ka m ga mara ma nkwụ ogbogo ahụ ma ha egbuola ya. Bulatakwana ya, shikwenye ya na-emere ihe nwere ihe ọzọ nọ n'ime ọrụ nwere ike imechacha. Ishekwa nnari. Ishie na ihe n'usekwu. Iri nọ n'usekwu. Ka m gawa ego. Di, ana nwere ihe m chọrọ ịgwa gị. Nne. Chidera. Nne. Ị mara na ọ na na-ege onye m ji. Iwe ọlaọcha m, iwe ọla edo m. Mana nga ndụ. Nga ka m mụrụ gị. Nga ka m mụrụ gị. Ịhụ n'aba ahụ iji. Ma m mụrụ gị, ma ekuru gị ka ị gaa gị ma abụọ. Nne. Hey. Nne chikọrọ m ugbu a. Na hell. Abụọ. Dịkịrị m. Memụrụ m. Hey. Nne. Ọ kachara. Hey.
O nwere ihe m chọrọ iji gị. Ma jiri nwayọọ. Hey! Ọ mara mma. Nne! Hey! Nọ nke mụ a. Okay gị. Hey! Ya nwere. Hey! Nka maka. Hey! Nne! Na-eji eje ọrụ. Ụlọ. Olube, ị ga-akpụ ya ụzọ. Chere, nye m ya. Ndị ma m n'ọnụ nke m. Gị jee chubi ya. Ma gwa gị mgbe iji agba ya na mgbe iji agba ya. Ya nwere na chịkọwara m nlọta ubi. Ị ga-enye m ya gbara ya. Ọwọzie nke m. Ebidoziela gị. Mama dizima kwa ya. Hey! Ma, ka m jụọ ọrụ ọsịsọ. Bute nkwa nna lọta ugbu a. Anọkwala ọdụ nna. Akwụ mana si eribe m eri. Achụgharị gị ebe niile. Ka ekwe nke onye na-achọgharị m. Nne. Mpụọ. Ị nọ ịhụ m. Ị gbagharịba sị na ị na-achọ m. Akarịgo m ihe ndị a. Abụghịzi m ụmụazị. Akarịgo m ya. Ekwu ofu mkpụrụ anya m nwere o. Ekwu ofu mkpụrụ anya m ji. Ama m ukwu ka ọ na-anụkwa ofu ebe. Nne Nnamdi abụrụzikwa n'ụmụazị. Gwa ya o. Ọnya ka anyị n'elu. Nne, biko, agụrụ dị anyị. Gaa ihe shiri. Ụnụ gacha ihe ụnụ na-aga, onwe ihe shiri. Nne, nwere na onye ọzọ ga-aga. Ebe ọzọ ịchọ ka anyị gaa. Olugbo m gara aga kpata. Ọ ya ka m chọrọ ishi. Ngwa. Why, Mama? Obi amafugo kwa m. Obi kwa. Onye ka ị bụ? Isi okpuru gị? Onye na-ahụ ụzọ? Anya ọpịara gị? Onwe ife ụlọ m na-afụ ụfụ nkwa ebe a? Nwanyị ọma, ewere iwe o. Ana m afụ ụzọ ọfụma. Kama na ọmụma ga-amaghịsịrị m ihu. Ewere iwe. Aha m bụ Nnamdi. Ngekwa m. Aha m bụ Chidera. Chidera, nwanyị mara mma. Biko ewere iwe. Enwere ike ịkọwatụkwuru m onye bụ. Biko. Ụbọchị nta, anyị achọ na Orange. Gile anya, ala agụ m.
Nwa lọta ugbu a ya wụ dọkịta ndị bekee. Eze mmụọ anya ndị mmụọ ji ahụ ụzọ ọ gịnị ka ibere ebe m udo dịkwa igwe udo dị kama abịara m ebe anyị ziga ozi Amadioha ziri m si nzie gị. Amadioha ziri gosi gị bazie m ngwa ziwenu m isi ngwo nchenji. Amadioha si m zie gị na gị zie nwa gị nwaanyị ka ọ lọta ka o nwee ike họrọ nwoke ọ ga-alụ onye nke ga-anọchikwa anya gị ọwụ na-achọ gị ahụ gị. Ya na m zie nwa m nwaanyị n'obodo oyibo ka ọ lọta bịa họrọ di. Anụgo m egwu. Eze Moses ziri m ala m abụ ihe isi mee ka a ga-eme abụ ihe isi mkpụ ka a ga-eme. Onye eze ugbu akwa na-ada eze nọkwa n'ala bekee na-agụ akwụkwọ ka ezi ihe anyị ga-eme. Ihe anyị na-ekwu okwu omenala ịma na eze mmụọ site na nwata ka ụmụ agbara kọrọrọ ya ihe ọ bụla o kwuru na-eme. Ozi a si n'aka ụmụ agbara bịa ebe a. Ndị ichie mmemmanụ igwe biko nye njikọ ọnụ na nzukọ nke taa ụka njikọrọ ụnụ nye mụ na eze mmụọ kwutere. Eze mmụọ bịara ụlọ m ụnụ nwere otu omenala anyị si dị wee na-asị na m ga-eziwe nwa m nwaanyị nke nọ mba ofesi agụgụ akwụkwọ a gasị agbadata n'oge akara aka erula ka o nwee ike kpọpụta ofu nwoke ụmụ okorobịa ndị niile ji obodo a ofu onye nke ọ chọrọ a ga-asị ga ahụ di ya yere ya eso achị ma sị achọ ma ahụ ụnụ nwere otu omenala anyị si dị. Igwe ihe kwuru wee eziokwu ọ mpicha na-asa ya asa dịka omenala anyị si dị. Ya gafecha ọgụ afọ ị kwesịrị ịkpọpụta otu nwa gị onye nke ga-anọchi anya gị ma achọ gị ahụ gị atọrọ ya ntọala dịka etu ihe si aga mazichara ya ihe niile n'obodo mana n'oge ruo ọ wụzi ihe a ga-elewe anya n'aka na elewe anya n'aka ebe a na-ajụ asị ọ gba ya were ọnọdụ ihe ikwuru ihe mere ma ọ wụ eziokwu. Igwe ihe ọnụ owu kwuru eziokwu otu ahụ ejizi ozi a o kwesịrị aga otu aka omenala anyị so eziokwu dịka ife kwere ekwe. Ịnụgụkwa ihe nnu gịnị ka ị na-anụ? Anụ m oge igwe na-agwa lọlọ na Adaeze ga ha abata. Isiokwu ọ sị na Adaeze na-abata ka ọ bịa họrọ nwoke ọ ga-alụ. Ana m eche mgbe Adaeze ga-abata ka ọ bịa họrọ nwoke ọjọọ. O nwekwara ike họrọ nwanne m nwoke awụrụzie eze ga-achị anyị. Gịnị? Ị ga-etegodi ka Adaeze bata ị na ha eche ọ ga-abịa họrọ nwanne gị. Gịnị wụ nke gị?
Chidera, nwanyị mara mma, biko ana m ayọ gị, ahụrụ gị n'anya nke ukwuu, nye m ohere ka m gosi gị ka m si wee fụ gị n'anya. Bilie o bilie. Kwuru eziokwu. Site agawa, mụ na gị ga-abụzi ọyị o. Ama m na obi adịgo gị mma. Obi achọgbuola m. Enwere onye nwere onye dị ka gị? Obi ahapụ isi. Na ọ bụ nye m kwuru ka m tere gị. Nkoma, ke mpaghara si n'obodo a? Chidera, abụ m onye ụmụada. Hey, ajibakwa ụmụada. Hey, biko bie m nkum, biko. Biko bie m nkum. Ọ gịnị mere ụmụada? Ị na-ajụ m ihe mere ụmụada? Mma m gwara m na ụmụada bụ obodo ọjọọ. Ọ gburu nna m maka na ha chọrọ ịna ya ala ya n'ike. O kweghị, ha egbufuo ya n'ike. Mụ na ụmụada enwe mmekọ. Mana Chidera, mmadụ niile abụrụ ofu ihe a. Chidera, ndị ụmụada bụkwa ndị ezigbo mmadụ. Chidera, Adeze. Adame. Adabeke. Adeze. Adabeke. Abia kele nne gị wa. Adam. Daddy. What? Ai padola, bota mais. Adam né? Adam bebê. Adema. Adeze. Adanne. Echem na ihe mụ na nne gị
kpọọ gị ebe a taa ka anyị mee gị mata ihe omenala anyị kwuru. Ilezi anyị ga-ama na omenala ndị nna nna anyị ha dewere onye eze mụta ofu nwa ma nwoke ma nwaanyị. N'ọnọdụ dị otu a ka onye eze ahụ ga-akpọrọ nwa ahụ kpọgara eze mmụọ ka o nwee ike hazie ya maka ịkpọta onye anyị na ya ya eso achị obodo ma sachi igbe ahọrọ ya. Adaeze, nna gị ekwutechala ihe niile nwa m. Anyị agaghịkwa na ahafụ omenala, anyị emewe omenelu ọwa arụ. Dịka ofu mkpụrụ nwa eze mụrụ, omenala si na ị ga-anọchi anya nna gị. Ya mere a ga-eme omenala otu esi eme ya. Emewe omenala a gaghị họrọ ofu nwa okorobịa nke dị gị mma ga-awụ di gị, gị na ya abụọ anọchi anya nna gị ma a chọọ ya ahụhụ ya. Ị na-anụ nwa m otu esi eme ya? Dad, Mom, ihe anyị mere unu ji kpọlata m. Ihe eji kpọlata gị wụ ka ebe bịa họrọ onye ga-alụ nwa m. I mean, is this the reason why you send me back? Kedu nwa okorobịa nọ n'obodo a ga-anụfu? Nwa m ha juru eju o, ha ka nkụ. Kedu nwa okorobịa nọ n'obodo a ga-anụfu nwa bụ Adaeze? Nicki! I mean, Nicki Minaj. Ọsị gị mmemme na gịnị? Ọsị? Nwa bụ Nneka kasara n'obodo niile. The whole wide world asked me to come back from the United States for me to do what in this kingdom. Come here, beginning. Get the work on. I mean, I will not, and I will never. Nicki. I mean, the whole wide world. Nicki Minaj. I will never stoop to see this trash. Come. Bịa chere nwa m chere. Bịa Nneka. Hey, iwata anụ m igu n'isi o. Akwa ihe m na-agwa gị nwaanyị a. Akwa ihe m na-agwa gị. Ekwuru m mbọsị gị hapụ nwa akọ n'obodo a mụta omenala anyị. Gị si ka ọ hapụ gawa obodo ndị ọcha ga-agụ akwụkwọ. Akwa ihe ọ gụtara. Ị hụrụ ha ọ gụtara? Ihe okenye nọ n'ala fụ ụnụ ụmụazị nọrọ n'elu ọ na-aga ahụ ya. Akwa ịhụrụ ihe a pụtara. Ọ bụ ihe ọjọọ ka m mere gị na m si nwa gị ga-ala bekee ga-agụ akwụkwọ. Ọ bụ ihe ọjọọ ka m mere gị. Chidera, cherenụ nwaanyị ọma geenụ m ntị. Nnamdi, kedu ihe ọwụ? Ka ihe mere gị ị naghị eji ekwe m ziri gị ike? Kedu ị na-achụgharị m ka iji na-anache ebe ọ ga-ahụ isi ọ ga-eri? Ka ihe ọwụ? Chidera, gee m ntị. Ụbọchị ahụ m hụrụ gị ebe ị na-ata ụtụ akwụ n'ime ọhịa, mma gị abaa m anya. Kamgbe echi ahụ na-eri nri na-ehi ụra sọsọ gị maka nna ahụ. Nye m na ya oke nye m ohere. Chidera biko. Nwoke ịfụnanya nke ha pụtakwana gịnị? Chidera, nye m ohere ka m zi gị ka m si wee hụ gị n'anya. Biko nụ. Chika ngwa gị, ọ bụrụ na gị lee anya tupu ga-ahụ ị ga-ahụ na ọsọ nọ n'ije n'ụkwụ tupu ga-ahụ. Enwere m ọtụtụ ihe m na-eji n'ụlọ. Chidera. Nwa agbata na ndụ m
ndụ m ga-adị mma n'ihe niile a aga m enweta gị. Nne, ịma kemgbe m lụrụ ụwa, naanị gị bụ ikwu m, bụrụkwa ibe m, bụrụkwa enyi m. Ime enwe m onye ọzọ. Chidera, ọ naanị gị ka mma. Anyị enweghị nsogbu. Nne, e nwere enyi m metara ọhụụ. Nne, nne, o ezigbo mmadụ. Ọ gbasiri ike n'ịrụ ọrụ. Nne, ihe otu o si arụ ọrụ, ị ga-ahụ ya n'anya dịka nshiri hụ ya. Onye ụmụada. Chidera. Nne. Chidera. Nne. Chidera. Nne. Kpọrọ ngụgboro ile. Ugboro atọ. Achọghị m ịlọ ofe ịhụ onye ụmụada. Achọghị m iji ntị abụọ anọ ụmụada. Biko, ekwuchala. Ụmụada, achọ m. Ụmụ okorobịa ụmụada ekele m unu. Ndị nna anyị ha ekele m unu. Ụmụ ọbịa obe anyị ekelekwa m unu. Unu ga-eji ụmụ ozi nji bịa kịta wụ ka mmekọ unu mara n'oge eruola mgbe eji ama na ndị obodo a nwere ụmụ okorobịa kwụrụ chinchin rijuru afọ. Unu n'anya, unu ahụ na adaeze anyị abatago. Onye ọbụla tọọ ntị n'ala na ozi ezi unu ugbu a bụ na ndị nne unu laruo, unu agwa ụmụ unu nwoke. Ndị nna unu laruo otu aka ahụ. Ụmụ okorobịa kwanụ unu ejikere kwụrụ chinchin rijuo afọ pụta ụbọchị eke nke a na-abịa abịa, maka adaeze anyị abatago. Onweghị onye na-amaghị ihe mere o ji bata. Ọkwa ka ọ pịa ndị ụmụ okorobịa anyị aka, mana ndị nke rijuru afọ wee pịrị agadi girigidi ya na ya ga-eso wee chi obodo anyị n'oge na-adịghị anya. Ya mere unu ga-ala bụ ụmụ unu nwoke niile, onye na-ebu ọrụ kwadosi ike maka ahịa nke na-abịa abịa. Ahịa ọzọ na-abịa abịa ụbọchị ahụ otu ga-akpọtụ, okwe ga-agba, ekwe ga-akụ, ama ga-agba. Ndewo.
Isirokwa na ebume mezie ya ọfụma. Ijeọma. Ijeọma. I don't know why you people in this village don't take simple correction. Shut up! Don't you ever call me that. What again? Neka. My name is Nikki. I mean Nicki Minaj. Yes. Those who go not. Adaeze. Anyị nwere omenala eji mara anyị. Adaeze, anyị nwere asụsụ anyị na-asụ. Nwere asụsụ eji mara anyị, anyị nwere omenala. Enwere custom and tradition. Ị na-anụ? Chidimma ga-akụziri gị asụsụ anyị. Chidimma ga-akpọtara gị ndị na-akwa akwa. Ga-abịa take measurement gị. Ị na-anụ? Kpọtara gị ezigbote akwa Adaeze kwesịrị ịdị na-eyi. Ọwụghị ụmụ ihe ndị a na-eyiri anya, ọwụghị ala bekee ka ị nọ. Lọtala ụlọ. Mother, kedu ihe ndị a m na-eyikwanụ mere? Ọ dịrọ mma? Adaeze, ọ dịghị mma. O nwere ihe Adaeze na-eyi. O nwere ụdịrị njikwa Adaeze na-ejikwa. Ya jikwara gị hụ ya, gị mara na nwa awa Adaeze ga-akwere ya ogoruru ya. Ọ wụghị ihe a. Are you done? I'm done. Can I leave? Thank you. Ka ihe na-atọ gị ọchị. Ka ihe na-atọ gị ọchị. Na-achị isi gị. Mbakwe, ịma na ewe ezigbo enyi. Agakwana m ahụ ihe na-ata arụ hapụ gị ka ị gaa ebe ahụ ka ọ tagbuo gị. Ana m echiche kemgbe ụbọchị, na-eche echiche na-akụgbu onwe m. Ka Amadioha wụrụ nwa gị nwoke ka ọ ga-ahọpụta. Onye Adaeze ga-ahọpụta ga-alụ ya mgbe oge na-adịghị anya. Tụfie ọkwa. Onowu, ọkwa doro gị anya na onye ọbụla nọ n'ala anya gbara Adaeze n'ọnwa anyị ọjọọ. Onye ọbụla mana ọ naghị ekene ndị okenye, ọ naghị akwanyere ndị ichie ugwu. Onye ọbụla makwa na o nwere ndụ ọjọọ na-ebi n'ime ya. Nwa m bụ Uche agaghị alụ nwa Adaeze. Agaghị m adị ndụ ka nwa m lụ Adaeze. Ya ka m chọrọ ka ị mara. Onowu, ọgụwa na-ekwuzi ụdị okwu a. Isi Adaeze mara amara na Adaeze nwere agwa ọjọọ, na Adaeze na-akparị ndị ichie na-akparị ndị tọrọ ya. Ka isi ka Uche bịa lụwa. Tụfie akwa. Unu ewekwala iwe o. Eche m ọ naanị nkwụ. Ghọtala? Eche m ọ naanị nkwụ. Adaeze ọ ezigbo mmadụ. Adaeze ahụ bụ ndị ichie ka ọ fọzi ikele ha ekele. A ga-achọ ha ga-eme ya n'ihi na agwọ nọ n'akịrịka. Agwala nga ya mbụ. Eziokwu ka ikwu. Onowu, ịma na Adaeze anyị na-ekwu okwu ugbu a nwere ọnụ ọjọọ. Adaeze a yiri nne ya. Ichetekwara oge mụ na gị na-eto okorobịa. Nne ya bụ nne Adaeze. Otu a ka o si aka anyị ọnụ ebe ọ bụla ọ fụrụ anyị. Ma ọ kọrọ m ọnụ si na ndị ka eriri eji eke nkụ, ọ kọọ ọnụ ofu ọnụ ụzọ. Agwa niile Adaeze na-akpa ka sitere na nne ya maka na ha niile o were agwa nne ya. Anaghị ha na-ere na-ekpe ekpere ka nwa m Uche.
Mmanya ga-adịkwa mma. Ada mara mma. Adam ji eme ọnụ. Ewu! Lekwe ya. Ewe! Nne, nna m, kum na-etokasị ụta. Eji m aka na ya ị chọrọ ịbụ onye ọchịchị agha na aha ya anụ n'ụwa ị ga-enweziwa akparamagwa nwee nkwanye ugwu nwee dị mma gị na ndị mmadụ. nna m, I respect you people. Na-akwanyere egwu bụ nna m, na-akwanyekwere nne m ugwu. Kezi nke ewu na I don't respect you. Dịka nwa oge m na-ekwu ndị obodo a na-ewere mkpesa na-ekpesara m sị na aga na-ekele mmadụ ị na-akwanyere ha ugwu ma ndị okenye ma ndị nwata iwa gị gafee ị na-atụpụrụ ọnụ ị na-ekele ha. Adaeze, nna gị na-akọwakwa n'obodo anyị na-esi akpanyere ndị ọbụla arụsị ahana a na-ejikwa n'aka abụ ibu ruo ụbọchị ole ma ole gara aga ọnụ owu na naanị mmadụ ka bịara nye mkpesa na gị hụrụ ha n'ụzọ na ikele nwụọ oge a mepere ọnụ jụọ gị kparịwa ha na m ọwụghị otu ahụ ruo nwa m bido kelewa ọzọ dịkwa ka ibe ya ile anya ụbọchị anyị tinyere si na ụmụ okorobịa ga-abịa ka ị họrọ ofu onye gị na-aga ịsọ achụ obodo ma ụmụ okorobịa ndị a gwara m a sị na ha agaghị abịa n'ihi na gị na-akparị ha gee ntị m agwa gị ọnwụ na ụmụ okorobịa ndị a pụtara kedu onye ị ga-ahọrọ ọmụ ga-akụzi gị gee ntị nwa m gee ntị nwa m gee ntị si ike kparịa agwa chakwa m otu ihe si wee ugbu a Chizike na nwanne m nwoke ga-esi na ihe gbasara ịghọdị Adaeze. Uche, ka ngwa nke eziokwu nwatakịrị agwa na nwa Adaeze ọ dapụ ọgụ n'egwu ilecha anya ya ofuma ihe afụ nsọpụrụ anọgarị nwa na isi ọ na-akparị ma ndị mpa ma ndị mma ma ndị ichie gbatu mbọ mụ na anọbatara nwata na ewu chete m onye onwe ikwu na ọ na-akparị ndị mmadụ ga-ezie ka ị chọrọ ịlụbata ya n'ụlọ ile anya na-agbalị isi ike lee ka ịdị lee onye chi n'ụwa lee ka ịdị ka ebe i dowere ego na-ekwu eri ị na-akparịzi mkparị oke mmechi ọnụ kedu na ngwa gị mma gba mbọ ike hụ na alụbatara m Adaeze n'ụlọ anyị anụgo m ya ka anyị gawa jefụ nwanne m nwoke ebe ọnụ ma m ka ị na-ekwu na ịchọ ị na-Adaeze nkwenye gị ịchọ ị na-Adaeze fichie ọnụ fichie gị ọnụ nwa ga-akwụ ụgwọ isi Adaeze n'elu ka ọ dị Obiọma Uche kedu ebe unu na-aga nke unu na-apụ apụ anyị na-aga n'aka obi ka m jụkwa gị ihe gbasara ịghọdị Adaeze ka m jụkwa gị kedu ihe mere ebe ọbụla m gara a na-ajụ Adaeze ọsọ mụọ n'obodo a mana ka m saa gị ajụjụ ị jụrụ ihe gbasara Adaeze na ịhọrọ di ya abụgo m n'obi anaghị m eche ihe gbasara ya maka na enwetago m ọkpụkpụ nke m nwaanyị mara mma nwaanyị nwere obiọma nwaanyị ma ka esi arụ ọrụ onye bụ Adaeze Adaeze gbakwa ọkụ ka m mekwe ka ịghọta
na adaeze a na-ekwu okwu ya nwere ọnụ ọjọọ. Ọ na-ehube ebe ọ na-akparị ndị mmadụ. Ọhịa ka m na-ekwu okwu ya. Nwatakịrị ahụ na-akpọ adaeze. Ọhịa onye nsogbu ya. Nsogbu ọ nwere. Okom ikwu erika. Echere m isi na ọ ya maka ịchọziri ịlụ ya o nwezuru ọnụ ọjọọ. Ọ bụ ihe okwu. Na-ekwu eri. Ka m gwa gị eziokwu. Nwa ga-agba mbọ hụ na akwụrụ n'ugwu ukwu adaeze. Ugwu ukwu onye? Ị na-ekwu erika. Ị na-akwụ ugwu. Shọnụ, ị na-akwụ ugwu ukwu. Lee onye na-akwụ ugwu. Ọ wee ego nna ya ka ị na-achọ. Onwede ego ụjọ na-asị na ọ na-akwụ ugwu. Na-akwụ ugwu. Ime ihe adaeze na-eme ọ dịghọ mma. Agwa ya ajọka. Nne m, ihe adaeze na-eme ọ dịghọ mma cha. Ịmana ọ na-agagharị n'obodo niile na-akparị mmadụ niile nọ n'obodo a. Ọ kparị onye elu, ọ kparị onye ala. Ya emekatala, ya nwa katala mee ihe ahụ rụta m nso. Eziokwu. Gods of our land. Adaeze, what are you doing? Kedu unu na-eme ebe a? Ya wụ na orugoro unu. Nkunu ga-anọ n'obi eze nna m. Na-ekwu okwu ọjọọ. Banyere mwa bụ adaeze. Nicki Minaj. Now, get away. Adaeze, nwunye ya. Sepụrụ n'ala. Adaeze, nwunye ya. Nwunye ya. Chinenapụ n'elu. Ngwa Chinenapụ n'elu ọsọ. Now listen. You will remain here until my father comes back. Nne o. Onye ọkwara nwata nwaanyị a? Nne daalụ. Nwa m. Nne. Ihe ahụ nwaanyị m hụrụ n'anya. Aha ya bụ Chidera. Ọ bụ onye ụmụ dara. Nwa m. Kemgbe m lewere nwa m a, ahụbụ m ebe ọ kpọrọ na nwaanyị kpọtara m ebe a. Ọhịa m ji nabata gị. Nsogbu adịghị. Nsogbu adịghị ka m nyere gị aka shichapụ. Nne, ọ gwara gị ebe ya bụ nwa na-agba mbọ, ọ bụ ezigbo mmadụ. Ọ ga na-abịa kwa mbọ gba mbọ n'ehihie ya. Ọ bụ ihe ifo ya. Na-aga nwoke. Nwa m. Ịhụnanya m, ifukwa ka nne m si wee hụ gị n'anya. Naanị ofu mgbe ọ hụrụ gị, ọ tụkwara m n'anya, ọ tụrụ m n'anya nke ukwuu. Mana sị ka ị mana nne gị bụ ezigbo mmadụ. Ifu nke o si aracha m dịka ụdara nwanne. Mama m bụ ezigbo nwaanyị, nwaanyị obiọma. Afụrụ m n'anya. Chekwa ihe ndị ka Nnamdi. Ọ gịnị? Adaeze sọ chọọ ịfụ gị. Adaeze kwa. Ọzọkwa ka ihe mere. Anyị amaghịkwa, mana ọ sị ka ị bịa kpọọ gị na ọ chọọ ịfụ gị. Obi m. Adị ka ị ga-eje ego afọ a. Chema ihe eji akpọ ha. Na-eje ka ịfụ. Napụ ndị.
eziokwu na nna kpọrọ. Ikikara mmadụ onye a bụ nwaanyị m hụrụ n'anya, enweghị ogbenye ọnụ ụtụ. Kedu ihe mere iji na-adịghị ezu na mgbakọ ụmụ okorobịa ala anyị nke na-anọ mgbakọ ime nkwadobe onye ga-ahọrọ ka nwaanyị nke ga-emecha bụrụ Eze, ka m gwakwa gị eziokwu, ogwe m ahọrọla m nwaanyị m na-alụ. Gosh, ọ bụ mụnwa bụ Adaeze, I mean Nikki. Ikikara mmadụ ogbenye ọnụ otu dịka onye na-enweghị nne na nna. Ọ bụ mụnwa ka iji na-compel this, I mean this thing. Adaeze, agwasịgo m ya nwaanyị m chọrọ ịlụ. How dare you? Gosh. Rubbish. Okay.